Oh,
Anayinduka na washa anayinduka Koto Go na ye na bamba.
Ana
pụta mmiri a na-agwa agwa na-edo edo ndị sementi a na-ebute ebu ọgbara nwa na-edo edo ndị ọgbara aka na-ebe n'akwa arụbere na obomu ịyakụtunu ndị mmadụ na-eyide mana ofe ife na-atọ m ụtọ ọgba na-ekwu na obi dike mgbe ọ gbara ojukwu ọgbasị ka asọrị nna ndị amị aka ọkụ ọgbasị ya ọgba ihe emebisiela anabonu na obutenu nke ojukwu egbe efuo n'elu eburugokwa na ọgwụ karịrị ọgwụ ọgwụ ga-ebidokwa ọgwụ n'isi were ọgwụgbakwa ọgwụ ọzọ njekwa n'ime ahịa gụrụkwa ọgwụ gwọbakwa ọgwụ ọzọ ndị ka ọ jiri aka n'udo ndị ka ọ nara mmiri ndị ka ọ nara na arụsị ndị ka o ji aja agwọ ihe niile agwọkwa ọgwụ gwọsị anụ na ọgwụ akarịa ọgwụ ebido na akabakwa mmiri a na-aha mmiri mmanwụ egbo mmanwụ ugbo ọkwụsị a na-aha mmiri mmanwụ ugbo ha na mmanwụ ugbo ọkwụsị a na-asị nga na-eme ọ bụzikwa mmụ na aha mmiri a ọrụ kata onye ọkụ ihe nye ọsị na ọ bụzikwa ọkụ nne ọ bụzikwa ọkụ nke mbụ ka ọ bụ nke zeda ka mbụ ọrụ kata oge onye ụzọ nke anụ kata oge na nkwọ anụ kata akwaba nna atụ asị na mmiri iru ego na ego n'ọbụ ihe nna anụ ekiribekwa mmanwụ dịcha ọkụ ite wee gbara anụ ọrụ ọma bịa ọrụ ọma ihe gbara m ọrụ ọma vidio ka m fụrụ n'ihu ya onye mụ na ya bụrụ ugbo oyi nnukwu oroma ebe m ga-asọ ndụrụ wee bịa na nke ahụ tiri m egwu mana ama m aka ọrụ ọma na okwu n'ọrụ ọma oke mmiri n'inwere ọgwụ ihe fụrụ akarịa ọ na-eri ego ejiri ọba bụ ọkpakarị igwere ndị ọkpakịrị na-aṅụ nkwụ ndị ọkpakịrị na-atara azụ ndị ọkpakịrị na-agwọ ọgwụ na ndị ọkpakịrị ji ọchụba aja ndị ọkpakịrị iweta ego na ndị ka a na-ebujire n'akwụkwọ onye siri ngọbi agbakọ n'ọzọ n'ọrụ ọma
geme. Abụrụ ụwa m, ike ụwa m, bịa na nnukwu sasọ n'ije n'ụwa. Ihe n'ụwa gba mmadụ n'ọrụ. Bịakiri na nwa mmiri a na-eche ebi n'igwe na ahụhụ. Bịakiri na nwa mmiri a na-eche ebi n'igwe na oke mmanwụ na-akwa akwa. Bịakiri na mmiri a na-eche ebi n'igwe na ahụhụ. Ngwa bịa nụọ na mmiri a na-eche ezo na ahụhụ. Bịa na mmiri a na-eche ezo na ahụhụ.
Too much.